Enwere ife ikwu maka politicians nọ na Igbo. Yeah. And then our leaders, na ha kazi Tinubu njọ and everything. Our leaders, give me eju ekwu such thing. Ihe nji ekwu ya bụ na ịma na otu efu thinking mụ na Peter Obi may be the same about political life. We come because harmony are good the same course, philosophy. There's a way we look at things critically. Are you getting me? Now, if you want to assess politics, like ndana claim na fa bụ ndị Labour. Onye ọbụla win ife na Labour Party today is because of Peter Obi. Or because no one campaign on me. Not because people wanted a change. Or me Labour. Then ụfọdụ ndị ebunyekwa ego na Labour bụrụ ego buba because fafu go na Peter Obi dey involve. Ọha nche ọlụ Igbo gịnị politician. Ike ezekwa ndị mmadụ ego a enyekwa gị ike. Because na the problem enwe bụ na Tinubu na-release Anambra State ego. Otu ambo ya Anambra. Tinubu na-release ndị local government ego. Onya meju SC made local government election. Okay, ego na-abịazi direct to the local government. To the root. Then local government will distribute it to the councillors. And they are all grassroots. Now, ị gaghị elizi ọ dị ka enyem na ka politics si wede abụ m gọvanọ wee bịa wọọdụ ụzọ Ọka to Ọnịcha to gị nwa bụ ya mbaba wede na ife ụzọ aka ọsọbụ 10,000 wee me approve wee buru 10,000 bunye gị nwa n'ime 10,000 na ewere 5,000 deputy ewere 1,000 House of Rep members ewere 2,000 then ndị clerk na ihe niile ikegide ego a afọzi ego ne 3,000 gị nwa wepụ na 1,000 na olili abụrụ ọnụ nkafe iwepụ na 1,000 iwe weluzie 2,000 wee jee kpọọ ndị anụmanụ chụọ ọrụ wee teela ya otu aka Igbo politicians si eme why eji alụ more strong road n'ugwu Hausa na Lagos more than East. Owerri road a how many years ka alụgo ya? Owerri road ebido n'anya Obasanjo mma na anụ award Owerri road Goodluck award Owerri road Yar'Adua award Owerri road aka na award kwa ya Owerri road a onwa ajọ mmụọ dị na ya alụsị so otu aka njọ si na Igbo politicians are more wicked. Salary for the bogus than ekwesizi ma youth empowerment onelu youth aka. Echi nye mmadụ youth empowerment to this country so ihe bido from 1 million. Ma ọ bụ na iche power youth nye ọmụ na nwe fe mmadụ na-eme chọka obidogo business 1 million kwa management. Iche ka ego niile consuming a day in ji feed the family mmadụ nwere fe 1 million bụ. Mekata iwere 100,000 or 200,000 nye mmadụ si no youth empowerment. Ozu ego eji ata nkwobi na nke chizi na obosi with 3 miss beer with ndị obodo nọlụ ịga ugwu. So that is the problem. Okay, ana ese na Tinubu rig election nke Soludo me Tinubu rig sọsọ onwe ya mana Soludo rig the whole 21 local government. So na onwezi na the whole local government onwezi ezigbo strong candidate from APC, PDP, Labour, Accord na ndị ọzọ dị. So no so fa nwesi candidate. Hey, onko ife agwa nwa isi agwa na die. Mana mmadụ ya ekwu ya. Daalụ. Ikwu maka ọgwụ ego, So ị na-asị kọwa kịta na enwere ife dịka na ndị a na-eje eme awele eme bute ike gwọ ọgwụ ma ndị na-eme miracle money. Enwere ndị ụka bụ na akpekpere asị na miracle alert, miracle money ị ga-abata gị n'aka, favor money. Ị na-asị na ụdị ha na Chukwu adị enye ego through omenala ma ụka gaa n'iru. Ka mbiro na nke miracle money. I don't want to call the pastor's name, but no we can watch. He's my very good friend. Okay. Then in Ebonyi State, onwe program na-eme mgbe mụ na ọgam mgbe na-ede akwụkwọ eden words of philosopher 1 2 3. So onwe my mentor then is a very nice motivational speaker. Chukwuemeka Asogwa. On work with government and he's a very nice guy and he give you orientation. Ogba yokwu otu a ọbụna enori ọbụna ọsa gị isi ọbụna isi abara ma isi ikpochi
ọ ga-enye gị hope and you push like mekwa so many of us so ya are doing well because onye say moral how to struggle na o nwere onye ọ bụ onye si IQs how to struggle in life so one pastor kwa there nkwa na-emekwa ife mago ịma na-abịa otu a na prescience ama problem inwe bụ na echi nweta admission so okwuchukwu ọbụla na-agwa ike nweta admission ihe ekwe so then mana problem nwa kwa enwe onwe ndị bi house rent ha getimi ndị na squat ndị na-enwere FIP ndị na-akwụbere ụgwọ akwụkwọ magode ya so were one particular program o wee onye ọbụla dee problem ya na akwụkwọ ide problem ide aka nọmba ide hostel magode ya edesia ya whatever just believe in God ede if I like this month after 2 months when the fozo n'oge mana anyị nwa go philosophy maka ise after 2 months ejide sefa nye ọbụla elufu gị mana onwe ife ya uche ya na-abịa na elufu gị when the west na today so many people that have problem of house rent the house rent to be paid I say amen so many people now could school fees the school fees is paid so many people they financially down you will receive a lot. If you breathe out 7 times, amen. Ibiri another, na kas. Amen, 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 7 times. Uzu na ku 7 times ya. If you know, te, maramba no kia touch kene use kale na sajeno na muka umufo na dia. Te. Obula lat. Uko onye ọbụna. Ahokia wefe saa. Wee do crowd na gwa ifa ọ bụrụ na ife niile ọ dị o jigo nwa ya gosi ya nenesia ndị ọ ya emenwu program si ya na system nweke isi fasi alụ otu ndị bankers ma chi sendere mmadụ 200 alert ozugbo ihe send nwe ya program si ya so ozozo a na say the 7 time ikiriki kpom ọ miracle money dị ya ọ na ọ bụrụ miracle money Obebe no miracle money bebe ozugbo. So then coming to nke awele na ibubo. Ịma na obosi me agwụ. Nwefe nkọwalụ ndị mmadụ. Nwe si na agwụ a dịka otu asị na mmadụ je ime awele o ji ime ibubo. Inwe ike na-eme ife ọra agaala gị. Asị ka eje jụọ ese. Yes. Ajụ ese. Asị na ihe na-enye ya nsogbu ọ bụrụ ọgwụ ka na-agwọ o nwee ike ọ bụ na mmadụ na-ezu oshi n'obodo ana ndị obodo like onye fa chọrọ igbu feje kpaa ya aka akpazi ya ka ọ nọrọ otu ọ na-eme otu a aka ọ na-eme otu a na akpa gị aka o ji ezu oshi kwara izuzi oshi ndị gboo nwesị ka isi eme ife so abịa nene ya ọ bụ na onye a na-akpata ego na o kwesịghị ịrụ na o kwesịghị ịkpụ blọk mana ọ akpụ blọk ajụ ese ọ bụ na agwụ na-enye nsogbu nke ọ bụ na onwe ofu spirit na-enye nsogbu alụgharị ya agwụ then alụzigharị ya agwụ ozi ya gaba ọ ya bụ na asị na ndị mmadụ na-eji ime awele o ibube mana onye a nwee ife ọ na-eme the first thing bụ na ihe enwe ife ị na-eme aya mee ndị gboo ji wetu inu si a na-agba afa ị na-agba uche aya bụ na afa elele ka uche lee maka dibịa na-agwa otoro odebe ike ya ebe dibịa gwụrụ ọzọ bụ dibịa ka ya lebe na ị na-ejezi ka ewere ka emeri ya ewere iwe emezi ya dị awele anarị ya akara aka nke inwe tii na nkefa niile dị possible in the spiritual realm anarị nke iji eji ebe ị na-eji ịchọ enyemaka so na ị na-ekwu na ọgwụ ego ndị mana ị ga na-arụ ọrụ ọgwụ ego bụ fast forward ya wealth na ife anyị enwe akpụtalụ gị nso with spiritual force ọgwụ sị ihe bụ ọgwụ ego ọ bụ na ị kwesịrị inwe ego in future ọ bụ na ị kwesịrị inwe ego in 40 ọ bụ na ijeze chọọ ime awele ibubo na ịdị 20 wetara ihe ego in 20 mana the only thing ọ eme bụ na shorten your life you die young because na ụwa bụ the program you cannot change what God have programmed. Onwe oge o debe ihe ju enwe ndị Chukwu debe na fa ego moto
fago moto fe nya fe nwa accident nwa. So ihe niile dị n'ụwa bụ nwe ebe Chukwu debe ya no, and ịchọ ka ịgafe ebe a nwe problem. That is how life is. Ị na-alụ na redio Odeni Igbo FM obusi. Kedu ka radio culture dị kịta na Anambra State? Ama m na enwegasị other radio stations na Anambra State, and enwe mgbe radio culture dị very strong. Enwe mgbe nna ame na-ewu via Dream FM, Enugu, mgbe Cosmo FM na-ewukwa. Sapienza bidokwa mewekwa ọfụma. Mgbe my friend na-eme ịdị oke na Ogene FM. So radio culture, kedu ka ọ dị kịta? Social media dị ka ọpịawago n'azụ. As an OAP now, how is the radio culture now? Social media pịawa azụ, that is the simple truth. Mana the only thing bụ na radio station kwesịrị ime upgrade ka ndị Lagos. Mana some of the owners maybe na-enyefa the IQ. Imana onwe sometimes ofu ogam si inwesi uche mana inwere ego. Somebody may have an idea but you don't have the capital to execute it. I get me. Now, ọ bụ na mgbe menaji dị. Okwe mana onwere ife gbasalụ all these artists like Spakotifa, Zorofa, Slu Dog, Hype MC, Ide Lagos. Ka afụfa na Hip TV. Fana abịa n'obusi na menaji. Mana menaji adịozi. Maka mgbe ọ dị mana DSTV. Mana ọ dị ozi. So, otu akọdịkwa na radio. Reason why people don't fancy radio again bụ na radio ara agba na social media. Kịta, watch ya so many radios. Ma nke Oke Bakasị na-anọ na Lagos. Ma nke Acapella. Fana enwe live coverage. So radio na Southeast or in Anambra kwesịrị inwe live coverage. That na eme live. Ọ bụ after recording etikwu ya. Otu ọbụla fa choice na-ebidogodi ya geti mmi. Ọ na-eme live. People wee ike nọ na Facebook fụ ya. Nọ na Facebook kpọọ the program. Mana kịta bụ sọsọ ndị na-ege ya bụ ndị nọ na keke, ndị nọ na bus, ndị nọ n'ọfịs. Ọ na-emezi effect to the youth. Nya ụmụ akwụkwọ nọ na school. Kwa nwe fa abịa treat na ya gbasa school. Ofu nwa akwụkwọ akpọ enye ya IQ otu o si eme. Mana so IQ ya na-anọ bụ ndị keke, ndị bus, ndị mafia. Traffic asọ. Fugia. So if I need to give me upgrade, can we live coverage? Now this is our Southeast. Yes, all the radio station. What has your experience been as an OAP and then as a comedian, or something that mmadụ ga-emegide wee lụọ ụlọ ma ọ bụrụ mmadụ? When this na akwụgwọ, when this na ada akwụgwọ na radio station, no volunteer work. Ngwa bụ onye mma na ilutego aka na Odeni Igbo FM. Kedu the experience? Ihe dị na when it comes to anything civil servant, bụ retirement, anyị nwa parents ya bụ civil servant. Fe nwere company. Si ihe nwe bụ na fa alụta ụlọ na village zuo ụmụfa gbaa moto. Ọgwụsị ya. And ụfọdụ ara anọrụ to their retirement due to stress and hardship. Ụfọdụ anwarụ ndị line. Ndị dị opportunity anọrụ enyefa the bulk money. Ma ndị gọọmenti kwekwa wee nye. Mana ịma na even it comes to radio station, ihe na minus ABS, ihe na private. So and if ọbụna bụ private institution, they very, very mean. And mean if I dey abokwo no farmer before to fa. The hardship in this country. The zere eji around radio station. Mo ichogori tinye solar adreba. You got name, so they don't pay well in all the radio station. One can akwụ well. So buru egu ye. No, the only thing on eme bụ no enye contact nye gi fame locally, not internationally. Makonde local na ege. Because now mgbe here ka ma some of the radio station Ujuman and ka mkpọ Ujuman kpọkwa this girl Kadiocha akwa kefa akwugo mgbe ha ji wepụtaba na social media ka ngwalo kwara ebe na mkube maka anyị nwa ka ngwekwa another radio station mgbe fa ji wepụtaba na radio station na Facebook ka ndị mmadụ mara efa bụ mana people have been hearing their voice for a long time. Yes. Fa nweke gafe gị morofa. Yes. So you don't see them face. Yes. So fa etibe face fa nwa dị more relevant. Oya me people ji value actors. Maka fa na fofa na TV. Mana onwere actors kalende radio. Maka fa na all every day.
mana amara irufa program gị na Odedimgbo ị ka na-emezikwa ya? ya onye na-enye isi ya na-apụta aka onye weta were ya na-esi. What's the program about? Program is all about ife ọbụla na-eme n'obodo. Onwe ife na-eme n'obodo ịkpọ m gwa m maka ya, I investigate ọbụla ekwuo m maka ya. Onwe na-achị nalụ mmadụ ife ya n'ike, onwe aja ife na-eme n'obodo, onwe ife na-disturb otu afọ election, ife ọbụla society, intimidation, anything we talk about it. Kedezi ijem ya? Ana m every Tuesday 12:30. Okay. Your career, and then you've been into show business, but odeki about to break obele. Kedo, and then who show igwata makia in marriage experience. Let's talk about your career so far, and then the show that you are about to do. Okay, now coming to nke igba break. Now, imana ife kante bịakwute nte ọba n'ime. Anatasi m Anambra ọfụ video show my daddy yabaru asi diokpara mbiyalibagodo nna m hapụgodo ihe show mbiyarigide nna m na nwa nkwasịa nna m ka m bịakwa back to the show. Nne m dakwa n'ọya mbiyalibakwa nne m na-ebuyali nne m wee fọmalecha nwunye m ugogbe eze mmụọ. Nwaanyị ya bụ nchepụ nne anya n'iru mfunarị ya iri abụsọ mma njebe ma iri agbara mma na ụbọchị adịrọ mma. Malecha nwaanyị Chukwu ji wee gozi m wee na-enwere aṅụrị. Wee mesị ịmara ụlọ na ije be traditional marriage ka m na-chekwa my mom na-ayakwa arụ den tu anụtago nwaanyị zi enwego m backbone aka m run around I get me ka m mapụkwa iri ọgụ. My mom tipi ya design go m show mmemme ma mom tipi ya nkwadokwa na akwamozu kwasịzie ozu ipụsị akwa my mom nsị ka m metọpụzi ya white wedding n'ozugbo n'ofiru ka mma na ife na-agbasa ngwongwo na ngwongwo ya ejekọrọ once ya ka mmesi wee na chiata azasa ebuni n'azụ ọbịa so abịago back to back. Na-efinish my marriage experience at Anambra, at Southeast, Face of Southeast, all of them are coming back next year. Mana, let's talk about this marriage experience a little bit. The marriage experience is a show design. Kangwa, the married people, for the ifefa na-eme the wrong. Then kangwa kwante na anubere nwanyị fakwado kwa akwado. Maka na ife na-emi amu na-emi ego. And it's going to be happening at Onitsha, Golden City. GRU Onitsha, 15 December. And majority comedians here performing are married comedians. Only reason you hear me like that. And I actually bring lights of one-on-one, MC executive, I go talk, Natu, MC Mbesai, Ebu Igwe, MC Purity, AB Omalicha, Igwe White, MC King, OGs in the industry. Zanzino, just these OGs can cheap, but you're gonna be free because Oboro man Oboro Hancha is free. Yes. Then AB Simple from Imo State and to Imparot also from Enugu. One boy came from Ebony. I get him just OGs. Imana onwe hear the people na onwe hear comedians and stand-up comedians. Onwe hear content creator, but onye abana content creator na-ekwu okwu. So imana afana man na Facebook ọ na-eme content eche na comedian ọ comedian ka dị iche ka onye na-emele onwe skit. So actually important comedian, people that can make you laugh and people that are married and matured. So it's going to be more of mature jokes about life and experience. Yes. I think it's something that all of us we should be looking forward to because marriage is something that so many stories to tell about marriage. So on your biological stage, your cultural experience, we're causing some jokes here. Yeah? 15 December. And Timama calls. N'abalị, yeah. So bad there. I na ebe onye nke anyị na-asị na ọ ga-aga ọfụma. Anyị ga-abịakwu n'ole ma enwe efe bụ ndị Young Content Factory na ndị gbam. Okay. Daalụ nne. Eze mmụọ enwe ihe na-eme na show a na-akpọ Take Your Time. O nwere ike ọ bụ na enwe ihe ịchọ ikwu anyị na-ajụrụ anyị ma ọ bụ ihe ịchọ ịgbacha aka ilofu ikpe aka ma ọ bụ ndị ikwu bụ before ịchọkwa ka emphasize ya
maọbụ ndị chọọ maọbụ ọmụ onye chọọ ịdra gị ma ọ kpọlị ya ma ndị chi ekene ma ndụmọdụ ife ọbụla dị n'uche take your time gaa n'iru. Ife take your time a ihe mmeji ekwu bụ gbasara my show. Ihe njochi ikwu otu ọbụla a sị na enwe ụzọ oyi na anaghị anyị aka anyị gụọ akwụkwọ, anyị aka anyị kpata ego, anyị aka anyị nụ nwaanyị, anyị aka anyị eri ego ịzọ ọnụ ya. Mana nke nchọzi na bụ ndị nwe obi eji enyelu mmadụ aka. Anyị sigo m ụzọ oyi na ndị nwe obi eji enyelu mmadụ aka. Ihe need na my show na I've invested in a lot of people, both entertainment and otherwise. This my show is the avenue ka mmalụ ndị bụ my family members, ndị oyi m, ndị colleague m that want to bring me back to the industry, that want to see Ezemuo back in the industry. So because the show is going to be big and awesome. And ihe na-agwa onye ọbụla n'ebe a bụ na ihe dị n'ụwa bụ ekpere na ekpe ọbụla nweni ọjị na-agụ nzu mmasị. Onye ejide na-enye mmadụ Chukwu nye shinne, onye ejide na-eri sọsị ya Chukwu nye nke ya na ezinụlọ ya eri, maka ochie nne onwere ifu eju eme ya. Maka aka na-abụ ka Chukwu nye mmadụ ofu ka eji enye ofu ka eji anara. Ngozi na-adịrị ndị na-enye dịka isi anyị nwa eji ezigbo obi n'alụ. Ọfọm na-agọọla gị nwa bụ ya mbaba nyekwa m the second opportunity n'onu ndị iti to come ya bụ na ọ ga-adịrị mma na Eke, Oye, Afọ na Nkwọ. Nkwọ ya na-akwọpụrụ ya jife na-akwọtara efi ya na-eri. Igbuo n'aka na egbute mma, igbuo n'aka akpa egbute mma. Ife ọjọọ nọ n'iru ị nọ n'azụ, ọ nọ n'azụ ị nọ n'iru, ọ nọ n'azụ nọ n'iru iwolu ugo wolo ọzọ wolo na onye fụ na-eche aje iche ya bụrụ ọkụ ọzọ na kpoola. Onye fụ icheta ife magadi nwa bịa ka ị bịa rie ka m bịa ṅụpụrụ ya taiga ka ọ fụ ka o si adị. Ezemuo Bluetooth dalụrị nne ebe njilaki ya bụ na iji nwayọọ ịbụ ọja na nwayọọ iji nwayọọ alụpụta ya ibe ezigbo mmadụ ọ ga-abalị and ojii ka ịbụ na the business ọ ndị mmadụ ga-amanụ ịnọkwa ịgbachalụ obere aka anyị online amaka na nwoke ka dị ndụ maka na mmadụ ama anọ ndụ na-esi mmụọ maka na ụwa kịta bụzikwa sometimes mmadụ ya bịa post picture on Facebook den ya proof of life ka maka na ọ ka dị ndụ maka na social media kịta achọghị sometimes asịba Ezemuo is missing because ebe a ka anọ now dalụrị nne ndị be anyị unu anụghị n'ọnụ Ezemuo ebe a ka anyị ga-eweta na njedebe na gbam tata unfu ka anyị suo ya banye Bawai. Ezemuo, thanks for coming back. Dalorine, I appreciate you. And then by Angwano, Ogunu Kora in Ono, Comesiano, Afankabo, Dr. Chijoke Igwendo, Dogbubu Yamba, is Bonya. Comesiano, peace.